Hallelujah. Achọrọ m ka ịmalite na-efere Chineke aka. Na-efere Chineke aka. Ọ doro m anya na Chineke abụghị mmadụ. It's not a man. He's the King of Kings, the Lion of the tribe of Judah. Bible si na ọ ga-eruo na mgbe ndị ga-ekele Chineke ga-ekpere ya n'ime mmụọ na eziokwu. Oge ahụ bụ abalị a. Equally to the glory of God to be in the spirit. Chineke abụghị mmadụ. Mechie anya gị na-efere Chineke aka. Nọrọ n'ime mmụọ na-afụ ụfọdụ akataka. Na-afụ onwe n'ime n'obodo. A na-agwa anyị banyere Paul na Silas. Paul na Silas nọrọ n'ime mmụọ fere Chineke ofufe Jehova mee ihe ike. Ị ga-anọ n'ime mmụọ fere Chineke ofufe n'abalị a. Don't allow anybody to distract you. We are not here for entertainment. But I need never attend you when you run. What you make when you run? What you make when you
Atubaya. Happy Ebenezer.